Otu Anambra State Association of Town Unions ASATU etogo Governor Soludo maka ọtụtụ mmepe na-ewere ọnọdụ n'otu oge n'akụkụ niile nke steeti a. Onye isi etiti nke otu ahụ bụ Barrister Titus Akpudo, onye mere ka amata nke a na-Ekweme Square Ọka n'oge njem ndonye ukwu iji wee merube afọ abụọ Soludo ji wee nọrọ n'ọkwa ọchịchị nọrọ n'ebe a wee gosipụta na ha nwere ntụkwasị obi n'ebe gọvanọ nọ ma kwe nkwa na ASATU ga-aga n'iru onye na ha ịlụkọrịta ọrụ ọnụ iji wee mezuo ebumnobi obodo dị mma obi maka ndị Anambra. Gere akụkọ a n'uju. Onye isi ndị ASATU a na-ekwu nke a ka onye African Director International Association of World Peace Advocates Dr. John Mechie tokwara aka na-achị steeti a maka ọrụ mmepe dị iche iche ọ na-alụgasị na steeti a bụ nke ọ kọwara na ọ dị nnọọ mkpa na udo na-aga n'iru na Anambra steeti. Onye isi ndị ASATU a Chief Akpudo ji nnọọ ya bụ ohere wee rịọ Gọvanọ Soludo ka ọ kabarụ itinye ihe gbasara Nigerian Hunters and Forest Security Service n'akwụkwọ ọrụ nchekwa nke steeti a iji hụ na ha nyere aka ikpochapụ mpụ na ori karịsịa na ebe ọ gbasatara ọhịa, ebe a na-arụ ọrụ na ebe ndị ọzọ dịgasịkwa mkpa. Chief Akpudo kọwara na ndị ASATU kwụ nnọọ aka na-achị steeti a Gọvanọ Soludo na-azụ chinchin iji nyere ya aka ịhụ na ezi ọrụ o nwere maka steeti a bụ nke gara n'ihu. N'okwu nke ya ka Dọkịta Mechie kọwara na ihe dị nnọọ mma ito ezi ọlụ nke Gọvanọ Soludo na-alụ bụ onye nke ọ kọwara na ọ kpachapụrụ anya n'iji obere ego dị na steeti a wee rụpụta nnukwu ọrụ mmepe na obodo dịgasị iche iche na Anambra steeti. O toro Gọvanọ Soludo maka ọlụ ya pụtara ihe na obodo ya bụ Umueri ma kenekwa Kọmishọna nke Arụike Dọkịta Afam Obidike bụ onye nke dọnyere ya bụ ọrụ ukwu bụ nke pụtara ihe na iwuni na itinye akụrụngwa dị iche iche na ụlọọgwụ Umueri General Hospital wekwa ndị ọlụ dọkịta na ndị ọlụ arụike ndị ọzọ.